update n'isi pastọ anyị. Sorry, update n'isi pastọ unu, because adị m eme ife ndị pastọ. Adị m eme ife ndị pastọ, more especially pastọ ndị n'obodo oyibo a. Pastọ ndị n'obodo oyibo a, or even pastor the whole world. Adị m aka akọ ndị pastọ, ịghọtago? So update n'isi pastọ unu bịa nụrụ nwaanyị obodo. Nụrụ nwaanyị obodo. Mụsịa nwaanyị obodo kuru nwa wee bịa. Oturu ọmụtara ọrụ nyanwa nwa nke ya. So ụmụazị odu wee bịa, so wesielu fa wee merụ nwa. Zụọ fa ofa too asị n'ọnwa pastọ. N'ọnwa pastọ. So ụmụazị wee turnzie against the pastor. Ememe ife onyonyo ebe a. So update ka na drop now. Ụmụazị a turnzie against pastor, provided na ịbụ na ama Nigeria. O nwere ife nwere ike change. Ndị obodo na-akpọ anyị ama Nigeria, ama Nigeria, ama Nigeria, ama Nigeria. Provided na ịbụ ama Nigeria. Imegode enu mana emesikwa ife ịbụkwa bụ ama Nigeria ka ịbụ. There's no two ways about it. Ejiri Igbo agụ ya onye ọcha. Ịghọtago? So ọtasị afụ niile ọta, pastọ sia wute ego ndị chọọchị, ndị onyinye and ihe na onyinye gasị offering ndị mmadụ wee zuo ụmụazị niile a, because nwunye pastọ nwa first of all onwere ife ọ na-arụ. Ọ ndị bịara obodo oyibo, asị m na ibi obodo oyibo chọba nwaanyị nwere aka ọrụ, chọba nwaanyị nwere status. Ije na-achọ nwaanyị nọ na street, nwaanyị nọ na ụlọ awantịlọ. Ịpụtazi bịakwa invest kwa on that person. Gị nwa bịaziri obodo oyibo ka ị bịa buzielu ike. Ike wee ihe buozi, ibuzielu gị na ibuzielu ọnwụ. Ọ iburu ọghọm, ọ iburu ọdachi, bụrụ akụmọnụ, bụrụ ụsụ n'aba ana Igbo. Ọ bụrụ ọgwụ ya sokwa unu. Anụmanụ pastọ wee zụgide zụsịa ọzụzụ sịsịa. Gị na-eme ọzụzụ zụsịa onye nwe nwa nwee nwa. Ọzụzụ zụsịa onye nwe nwa nwee nwa. Ụmụazị wee too. Ọ kacha nọ ụmụ nwoke ka nwaanyị chi wee bịa. Ụmụ nwoke ịtọ ka pastọ fon ike uche ewe na ya atọ ụta nwoke na ị na-anụkwa ụmụ nwoke ịtọ chakwari ka njete n'ije nwaanyị nke na ọ dịkwa na egwu. Ekene dịrị Chukwu. Chukwu nna nakwala ekene na nwa mmadụ ala ọ na-apụghị. So wee zụsịsịa na ụmụazị wee tọnụ against ya, wee kụwa ya duka wee sị ya na ịbụ ama Nigeria. Ihe na-eme anyị na street na-emezi n'ime ụnụ ya. Ihe na-eme anyị na street na-ahapụ nsị na ụnụ ya life. Ama Nigeria, ama Nigeria, kpum, ama Nigeria, kpum, ama Nigeria, kpum, ama Nigeria, ama Nigeria, kitigbom, ama Nigeria, kitigbom, ama Nigeria, kitigbom. Ụmụazị taa wee na-akụ ya duka. At first a sị na nke obere last born bụ nke ya na ya na-abụ padi. Nke obere ụmụnne wee wọlizie anya join ya the chorus. Gịnị na-emezi? Nwoke si na nwoke dalụ n'ọya, nke mgbe a kpọburu anyị ejecha ụlọ ọgwụ, ọ daa n'ọya, mesie nweta onwe. Nwoke na onwe enwetazi onwe na ihe na one side na-achọzi ịtapị na ịmụ ihe one side a. Ịma one side nwụrụ ana like this, ịmụ ihe na-aka ọsịa. One side mmadụ nwụọ like this, ịmụ ihe na-aka ọsịa. Ị nwere idea n'idom ịgwaba ya. Nwoke wee yi yarụ. Ọ 63.5 ka ọ dị. 63.5 years. 63.5 years. Nwoke wee yi yarụ wee nawa Nigeria. Chikola akpa afịa. Alụ ya bụzi na akpa afịa na nkwe n'ihe dị ego ọ dịlọ. Onwere ihe nwa dị. Onwere shishi kọba adịlọ. Ndụ ojukwuru health, good health adịlọ. Ọzọ ya ka chirizie ka akpa asịza, akpa ahịhịa. Ayarịzie ya na Nigeria. Wee lụzie ebe update bụzi na ụmụnne ụmụ nwoke, ụmụ nwanne ekwere ka ọ bata n'ụlọ. Ha ekwere ka ọ bata n'ụlọ. Akpọwazie ndị chọọchị nọ n'obodo a ka edoneti ego ka akwụ ọrụ pastọ ụgwọ ụlọ. Asị gbakwa onye bịara obodo oyibo. A sị na ọ bịa na 1991. Ka eji na 1991 pastọ bịara obodo oyibo. Ọ bụghịkwa bụrụ pastọ, bụkwa pastọ from by and art pastọ ụmụ ife for some pastọ agasị.